na kuzere fanja because some of them case if I go to and more nails outside poor mmadụ mgbe ahụ apụ mmadụ 15,000 bute malt bute biscuits my agreement my agreement were m wee rie ego m na-enu ego nkwụ wit akọrọ and ịwụrụchakwa inye madam return before akwụba gị ụgwọ ị ga-amụtachacha ọrụ ọfụma mana ọ bụrụ na ị ka na-amụ amụ once na ị ka na-amụ ịmakwa na obi gị si gị ihe amụta ya in 3 months the agreement na ị ga-amụ 6 months so 6 months ahụ ị ga-amụgide ya ịmụtagodu ịrụcha ọrụ inye madam. Oh, wow. Yes, until it elapsed another 6 months. He decided ya keep work before 6 months. There you go again. That's not what I can attack and I take here. So I decided to leave before because and then you go me I can come. Actually, me mukesi up by Simano Perom. Okay. I know what they need. No, come on, email and keep working. In what I go, I'm not giving na saloon even now mukesi me nails because in the big and I'm mukesi means now nails. Madam Anoria. Customers carrier fit in yes exactly so a good thing because ejim nails are where you go when go to school for like 3 months exactly so all the very important yeah all right so can you make challenges in a face as chairman ihazi chikonata ihe ndị a niile ọnụ because ama m na ọ dịrị easy it can and what rocky is so seem not easy or possible. Some of not easy. So why the challenges he face go so far? Then I must say you could issue overcome Okay, first of all, I batano 90 major challenge I want we are overcoming it, but including the road trained the modern approaches to teaching. And ụfọdụ ndị nkụzi agụsịrị ana mgbe anwa ha gụrụ ụfọdụ sandwich ka ha melụ nwere onye nyelụ ha any further training and in the education sector then enwere mandatory teacher professional development ha kwesịrị na-eme obodo oge holidays seminar summit anything over time just to bring yourself up to speed of the teachers. And then ihe a na-emezi bụ onye teacher nọkọta nwere NCE ojeje gbe 18 months or year and a half wee jee nweta sandwich degree yet you don't have hands-on na 21st century kind of teaching you got that. So mgbe ọ bụla ị nwere ya ọ bụrụ garbage in garbage out ka ị na-eme ụmụaka you got ihe na-ekwu so ya bụ major challenge anyị nwere at the beginning mana this time now na our board I work calendar of teacher professional development. So every year I work calendar of time who gets trained, and I work support from the partners, private industries. Now they say okay, I get you na I have her, had the like when the training. I and they say last year I like training. This year we are looking to bring in and the IMTO. To train our teacher because ndị develop the leaders of tomorrow. Yes, actually. So correct people na egolu government golu ngwongwo niile mezicha ebe niile mana ndị nkuzi amara ụmụaka amara so ihe nke abụrụ waste and don't him over years na school ebute equipment nwere na akuzi na ka esi use enwe any new curriculum nwere na akuzi na ka esi deliver your curriculum ihe niile na-aga like that you got that ọbụrụ garbage just garbage in, garbage out. So my can produce in this in education for scam. Because Keko is simple scam, a man competing globally within even in another state. Manager, I am going to come in your forces.